Ọ dị ma tupu anyị aga n'ihu na iwepụta agba nke atọ nke ihe mmemme anyị a maka ndị na-esonyere anyị dobiko achọrọ m ime ka ụfọdụ ndị na-akpọ anyị maọbụ ndị chọrọ ịkpọ anyị ka ha mara na akara ekwentị ahụ ifuru ebe ahụ bụ nke Ugwumba, ọ bụghị nke Reverend Fada Mbaka. Nwaanyị na-etu Reverend Fada Mbaka ga-eji were akara ekwentị etinye ebe a. Ọzọkwa nwee bụrụ na mụ na Mbaka ekwubeghịkwenụ n'ekwentị. Ọ bụ eziokwu anyị enwego mgbe anyị ziritara ozi na WhatsApp, mana nwa mgbe o nyere m ohere ịga kewe nọmbịa. Ọ bụrụ na ị nwere mkpa ma ọ bụ enyemaka ị chọrọ ka e nyere gị, enwere ndị a na-akpọ ndị Multi-Life Savers, bụ NGO nke Reverend Fada Mbaka wepụtara ọtụtụ afọ gara aga ka e were na-enyere ndị mmadụ aka. Ọha ka ị na-afụ onyonyo ha ebe a. Ọtụtụ n'ime ha na-eme bụ ndị ahụ na-eji aka ha ebe a na-arụ ụlọ, ebe a na-emere ọtụtụ ihe dị iche iche, arụ ụlọ afọ na ichie ya mee ka ọ dị mma n'anya. Ọ ndị Multi-Life Savers bụ ihe na-aga eme ya. Ihe Mbaka ma bụ idomasị na inye oriri nsọ na ibu amụma. Ya mere anyị gaa n'ihu na agba nke atọ nke mmemme a bụ nke nwere ike ịbụ nke ikpeazụ anyị na-eme n'asụsụ Igbo tupu anyị enye ndị oyibo nke ha. Nnọọ n'oge Ugwumba ka anyị gaa n'ihu. Mụnwa bụ Ọsọfịa nwa ezigbo Nwaokori na-asị gị ife a bụ Ugwumba. Kwanyere mba anyị ugwu, kwanyere Igbo ugwu. Nwaanyị hụrụ na awụsị anya mmiri ebe a ihe eji mara ya bụ Madam Peshe. Nwaanyị a so n'otu onye ị na-anụ olu ya n'egwu Fada Mbaka. Egwu niile Fada Mbaka kụrụ ewezugo ofu ma Igbo, nwaanyị a so gụọ egwu. Gịnị mere ọ na-emesiri anya mmiri? Ihe na-emere akọbuti ezo joy. Biko Madam Peshe ga-akọrọ anyị akụkọ uwe ya iji nye na Fada Mbaka. Ihe Chukwu mere ka ọ dị mma, ndị mmadụ si na ọ gaghị adị mma. Na mbochu ha na-ebochu odibo Chineke na-amaghị onye mbụ, mana Chukwu si n'aka wee mee ka m bụrụ ihe taa. Afọ m bụ Mrs. Patience Michael Okoronji. Amara Reverend Fada Ejike Anthony Camillus Ebenezer Anthony Mbaka mgbe o chiri Dikin na Holy Ghost na 1994. Onye bụ mgbe izi m nọ wee ma Fada. Anyị gụchala egwu sori ya night with ndị ọzọ, mụ na brother Wonu Hyacinth Wonu. Oruzie mgbe o chikwe Fada na be nne ya n'Itukukwa. Mana mgbe nno wee bịazie nwoke a nso ọfụma bụ mgbe a sịrị kedu onye ga-agụrụ ya alto part na egwu ya na-akpọ Chidera. Enwee sisi jee chọwa m n'ọmụwa ga-agụwu ya mgbe Chukwu chọrọ ibi n'onwe enu n'ebe m. So wee bịa gụchaa ya that day m bịa nwoke asị m Peshe ijekwa school. Wee jee na ngo primary 6 na ndị be anyị ewe ego aja azụ m. Wee si Josephine Mba, one of us, ya duru m jewe na Queen's Comprehensive Secondary School, Hagbani Road, Mayor precisely. Yes. Ebe a ka ije Chukwumama wee register m. Asịsị weta 10 kobo. In fact, asịsị weta 10,000. Nwoke weta 15,000. Nwoke amaghị onye mbụ. Mmadụ bụ ihe si m bịa gụdịarị egwu. And after that, mgbe gide secondary school gocha nyewa n'azụ m n'ihe niile akwụrụ m ụgwọ ụlọ. And after that, ọ sị na m ga-eje gbaa jam. Nsị ma n'obi akacha m ịga school na ọmụ a na-azụ ụmụ nwanne m. O wee sị m na ya ga-eso zụwazi ụmụ nwanne m. Maka ụdịrị mmadụ ya bụ ọmata ndị bụ unu niile. Nwoke a wee bido 2 years after mụnwa shigidere ọnwụ ya kpatara o ji wee 2 years. E wee bawa mba. Gịnị ka a na-aba mana Patience na ya achọzi ịga school ya je gaa na ọ ga-aka wee mawakwuo ihe karịa ka ọ mago. Wee je gbaa jam by the grace of God nweta admission na IMT Enugu. Ihe nwoke a na-asị m bụ na ọrụ m bụ m pass ya na ọrụ ya bụ ịkwụrụ m ụgwọ akwụkwọ. In fact, o wee mbọsị onye fere m ego ụgwọ akwụkwọ m were ya kwụọrọ onye ọzọ na klaasị anyị. Nnaruo wee je si ya nna na ego ị nyere m karịrị. O wee sị m mee ya gịnị? Wee sị ya
na m je kwụọrọ onye ọzọ sị m kpọtakwuo ndị ọzọ na-enweghị ndị ga-akwụrụ ụgwọ akwụkwọ na klaasị anyị emere m mass communication ọ dị related to my talent so mkpọtakwuo ndị ọzọ ama m na m kwụọrọ mmadụ ịtụ ụgwọ akwụkwọ mgbe anyị nọ na ND na IMT through Fada Mbaka onyanwa na-enye m ya but before then ihe m mụrụ bụ ka esi eme anọ m into catering o nwere machine anyị ji arụ ọrụ aṅụrị wi bịa mi witness ihe a na-ele machine ahụ mgbe ahụ bụ 280,000 naira. He gave me 300,000 naira. He gave it to the sister onye cash oburo cash wuri anyem we wuri aje bido business the machine we wuri abido kuzi olu ahụ na arụ so an ma alụkwa olu a na-agbaghị na ọ na-enye m ego na-ekwe m pocket ma ọ kpọkwara anyị je studio ndị otu anyị niile na-agụrụ egwu so practice anyị je nwoke a ga-enye up to 100,000 each chukwu na-eke maka practice also then emecha practice a anyị gwuchi egwu nwoke ede check of the last check o je so na egwu na anyị gwuru egwu each bụ 450,000 naira egwu ngori ebugoro ibu ebido from Chidera egwu anyị kịta dị ebe 22 or 23 yes egwu ibu aka m eso ogwu Jesus mụ na gị ga-ebi and the miracle worker but other ones so nwe ego kpọọ ya onwe ọtụtụ ndị otu onye a na-azụ onye na-ekwu ogode mụ nwa na-ekwu ndị ahụ niile mụ na ha na-agụrụ ya egwu nwere onye ọ hapụ ndị ọ na-azụ ụmụ ha na highest school ụmụ onye nke nwa ya ihe a na-akwụrụ nwa ya n'ụgwọ akwụkwọ bụ 1.something million and ọ gụchago kịta ebe ọ nọzi kịta anụwa Nsụka ka ọ nọzi ọ na-agazi school na university now ọfọzi anyị ma ndị graduate and n'ime anyị niile ya nwazu Favor na Esut ya nwazu Stella na IMT ya nwazu m na IMT ya nwazu Chiyere na UNEC ya nwazuru Let Us Dowa Mama do na nke ha ngwu likewise other people ka otu ha anyị ha agụrụ egwu our engineer Chinedu niile okporo ụmụ ya niile chejere as onye nwa ga-ejikwudo aka ya wee kwukwuo maka na ihe onye na-eme na-abịarị ụwa so and after everything Father na-take care of ụmụ nwanne m niile nwanne m nwaanyị asị na ọ chọrọ travel to Dubai he gave him money n'agbanyeghị nke o nyere mami ya o nyere ego si ya travel to Dubai nwa ahụ jewezi Dubai so ihe m na-achọ ịkọwa maka ndị na-amaghị ya ihe na-agụ m akwa mgbe a bụ na ọ na-abụ mmadụ mechi ihe ọma a ga-asị ya thank you were ihe ọjọọ kwụọ ya ụgwọ ihe m na-akpị ya bụ wisdom man spiritual man God sent man ọ maara ihe achọrọ m ịgwa ndị mmadụ na nwoke a bụ onye Chukwu sịrị ya jee neta anyị and ọ na-eneta anyị ọ na-enete bishọp ọ na-enete ndị ụka ọ na-enete ndị fada anọgo m fada nke ọzọ fada afa m mgbe ọ chọrọ ịnwụ ọ ka anwụ mana Chineke mere amara bishọp si na ha ejighị ego ọ Fada Mbaka wetere 3.5 million anyị chetara m ya ọfụma ihe ewee kpọrọ fada afa m jewe obodo oyibo ozugbo fada afa m nọ ndị ata fada afa m si na ihe ọbụla ga-eme fada bịa mee ya na ọ bụrụ na ọ bụ fada na ama ndị ndụrụ taa and ọtụtụ ndị fada ndị ọzọ ihe a na-abịa echiche fada ama ngo ya ha moto ma tie ebe tere aka ha ga-abịa fada ego ya ha moto onwe fada nke akpọsa kemgbe o nwere onye na-eri aka fada goria Camry ejizi ebutezi ya ụlọ ụka kịta and so many of them ọ bụ na adoration fada onye Karaba ka ọ bụ fada Esin so ọ bụ na ha ga-ekwu ha ga-agwa na eziokwu na this man is a nice man and eluigwe ga-agbari ya akaebe and ụmụ m na-ekperi ekpere anyị na-ekperi ekpere obodo in fact ndị village m niile oge ndị Igbo lụkwara nụ Igbo zukọtara nụ UGWUMBA panidara nụ oge ndị Igbo lụkwara nụ Igbo zukọtara nụ UGWUMBA panidara. So taa ka o sikwe na-emere so 2014 my dad wee bịa nwụọ na November 3rd mgbe my dad na-anwụ o were aka ya jide m ụta kpọchie ụmụ nwanne m niile si na ya arapụkwa na adoration na ya arapụkwa na Fada Mbaka na Mbaka bụkwa ihe melia ndụ abata ya n'ime ọzọ mgbe my dad na-aya arụ maka ọsọbịa develop cancer anyị je hospital niile anyị je were ya ifụ of that Mbaka bụ ihe si m kpọta ya na church when we brought my daddy to church ebunye Blessed Sacrament enu Daddy Mbaka sa ịga chie hospital na Hasa clinic na ịga test na aga afie na-eme ya
We now went back to Hansa Clinic as my dad had cancer. Although my man survived, so my dad passed on November 3rd, 2014. I never went back because we were in my anything. We now ran to Father Mbaka and told him that my dad had passed on. I started preparing. I got my uncles, everybody, ready to help us. Now actually nature kind useless. So that Mbaka estimate of ego nikaime. I am going all the computer 800,000. He gave us 1 million naira. So I got me beram. Opala Karino Saga Kora Yegu free. Na December 19, 2014. I am Dr. Mrs. Ekochi Ukeria Deze. Ekochi Ukeria Deze. Before I become an adorer, it was when they gave my husband chairman of Catholic Church of Nigeria in Diocese. That time he started calling me to adoration. So after his death, through that place, my husband knew Father before. So after his burial, Dad Mbaka took over everything about his burial. 10 bags of rice, 20 bags of semovita, 1 million, 500 caskets, 500,000, and for caskets and vehicle, 2019. And that's the reason why I named my husband a prince, because Daddy made my husband to be a prince at IGBOWOOD. Do you understand? The way he buried my husband, all the IGBOWOOD that's still saying about him today. So since then I have been calling my husband a prince. So after that, it didn't end there. After his burial, he went and hired, he told Damas to go and get building for us. Damas went and got the building. But after getting the building, he came to bless it. He told me that this place is not good for us. I never knew today that I gave no do flat I be today. Maybe na baba. I na kumba. Amaron ko ebe 12,000 naira because before I quote the 12,000, I guess sometimes landlord they not threaten I go chopa no. Mana today you need to come and see the wonderful flat for the Mbaka for 500,000. I married 2017. And I got married. My husband had one little problem. But this also not marry me. No, he took over my children up to now. School fees na wonderful school with ease. No area complaining. Okay, bring my rice, everything. Mbaka maramonyobo. Or Kamania say relating, but he's just doing this thing willingly. Afambo IGBOWOOD Zion Emmanuel. Abmoya Bogo Shaneko Shakon. No local government in the state. Father Mbaka Oshadu Lokokuna Bani. Abia Adoration 2004. Abia Mikuzi drama, Passion of Christ. Onye mem kambia bo Kizito. Mona Father funeral. Kanyen ogen kuzitere kesi me Jesus. Mbose ati Jesus ejit blala piama piape life. Eba ka fara no bata bensi no kinie. Jom ke afa mungwea. Kidem na rongwea onye beka mungwea. Osim come. Oyibo also that they come I will help you. Utaka si bime drama. Bidozie adoration. One day Erogen be the adoration. Man do me basa chuku one way. Me go Bible one way.
ime ọgọ gbanwee ezigbo mmadụ n'ime mpụta ọfụma mgbe m ji chọpụtazi ihe ọzọ gbasara Fada Mbaka bụ mgbe papa m nwụrụ ọnwụ na 2014 ọ ya stroke 14 years nwanne ọ dị m ka chetu maka m bido akpara na be nna m naanị ugwu n'anya na-agba nwere ebe m furu mmadụ ụmụnne m ndị ọzọ bụ ọnkụ nọ mana onye jikwana ya mgbakwute Fada Mbaka asị m go and get list maka ọ na-adụ ka o si sụọ n'obi ka m si asụ ya go and get list nwanne nje weta list degide na-egete 1 point chenego karịrị nwoke de cheki nye m mkpachapụ nna m ọbịa be anyị njijie ọbịa be nna m na burial papa m mmiri na-ezo Agbogu niile whole village mana sọsọ village ka mmiri ada ezo ndị chọrọ isi Enugu bịa akwa nna m mmiri jide ha n'ụzọ maka mbọchị aka enyi nwunye katikis na-akwụ ụzọ Fada Mbaka hapụ be anyị na mmiri ya ọkụ sakwa ewere ọkụ na be anyị for almost 3 months oge m na-achọ ịkwa papa m ebe Wednesday before Saturday nyere mpam na 30th of August the same 2014 ka m lụchara ọkụ from ego nyere m ka itie jen nwanne nepa weta ọkụ ti 3 months ọzọ ewere ọkụ ndị mmadụ bido na-akụ asị na Fada Mbaka bunye m ego nje bunye ndị nepa ọzọ ma ọkpọ ọzọ na be anyị ọtụtụ ihe mmụọ mmebi na ọbịa bịa na be anyị erika mwa nọ ebe a ngwa gị na m nwere ana kịta mgbe landlord ma nkwete Adoration Ministry site n'aka Fada Mbaka nye m ana n'ebe emene ebe a na-akpọ Federal Housing Estate Phase 2 plot anọ m 283 ọ bụghị tọkọ sọviagbo maka nwa n'oge na-adụghị anya si n'ike nke Chukwu ma panitewe ihe ebe ahụ Fada Mbaka na ndị ọ na-enyere aka ma ndị ọmama ndị ọmama nwanne nwoke atara ka oji obodo ugboro ịtọ o spending not less than 7.something million nwanne nwoke ka nọ ndị salary Obinna Diamond ọ ka nọ ndị n'aka ya ọ bụghị na asị m na-ekwu a na-eji eju esi ndị o nyere aka erika ọ bụ spiritual help enyemaka nke mmụọ ka physical ebe na adoration ị ga-enweta spiritual help ebe na adoration ị ga-enweta physical help ma ndị ọmarọ sọ Fada Mbaka bụ onye ọ ga-abụ mmeri gị ọga na koletara ọ chọghị m ebe isi bịa ibe onye Hausa ibe onye Igbo ibe onye Yoruba ọ bụ na uche Chukwu na daveri day na gị na ya ga-afụ ịkọrịa mkpa gị nwanne ihe Fada Mbaka na Amerika COVID-19 eche m na agụ ga-egbu mụ na famili m Fada kpọọ m na fon si m nne ebe ka ịnụ mmaga na nse nsia ya ọsọ chimi fon nye mma m ọcha m ejima si ebe ka unu ọcha na ọ nọ na ya ọcha na ọ na-abịa mma m si m gị nka m metere nsha ma na-ekwe m anya na m agbafụkwa na nwoke ma na mmere nwoke anụ ma agbafụkwa ka mgbagbakọrọ mgbagwa mma m si na webe na-eje na m nọrọ n'oge ekwu ihe mmere adị m ezigbo isi ike ada ajụ achị ka ma dị isi ike adị m ezigbo isi ike oke mma m kwechi na ga-anọ na ya anọ m na ya Fada jerupụta 2 bags of rice 50 kg 3 cartons of indomie tomatoes 1 carton mma m sekpụrụ ana bewe si onye ga-enye ya kwụọrọ anyị ụgwọ ụlọ ebe mma m bi ebe mma m na ụmụnne m abi mụnwa bi iche Fada Mbaka na-akwụrụ m n'ụgwọ ụlọ 70,000 naira but ọ dịghị m 70,000 Fada Mbaka na-enye m 100,000 naira nwike were change pocket money ọchị m ego ọkụ ma ego mmiri na ebe m bi na Artisan ebi m na block 33 Artisan quarters Enugu ebe ka m bi from 7 years ago na until now Fada Mbaka na-akwụrụ m ụgwọ ụlọ ebe m mụrụ ọrụ na nke Madam Mrs. Juan Ugwu na JJC bus stop Artisan na ihe ji mụọ ọrụ bụ 70,000 Fada Mbaka nye m 150,000 njedede agreement na brocrate mmanya na ihe niile onye Fada Mbaka kwere m nkwa na mbọchị ọ ga-esefe aka n'ebe nọ bụ nnọọ dị ọ dịgosho na onwego nwoke dị capable ijide m Fada Mbaka azụkatago m zụkata m nke mmadụ ga-eji shi na thank you die Fada Mbaka na-eme mụnwa abụọ m okericha eficha ọnụ ama agwụ ụwa niile m nọdụ n'ime moto m nọdụ n'ebe niile na ma agwụ ụwa niile na Fada Mbaka zụrụ m zụọ ezinụlọ m ma ọ mụrụ ụmụaka 5 from nke izizi from Ikechukwu tu na Ogechukwu be anyị Fada Mbaka zụrụ ha ncha niile owuru onye na-asụ fọrọ na be anyị zụọ ma mma m ahụ yara mma m ba ya okwu ya na mbọ ede emeri stroke
if ọkpa mma m dị ebu m ọmị m na wheelchair bịa on faithful day mma chefu that day no day ọsị m ebe ka mma m nọ nsị mma ama nọ na crowd ọsị m don't worry ya nọrọ ebe ọbụla na agbasa chọọchị eburu m ọmị m ụta Chinedu security na Karinu buru m ọmị m ụta buru ya jewe straight to parish house chi ego n'ọbụla oge erikwe ka bụ na nwaanyị a dị ndụ bute ekpere ma ọmị m ji ọkpa ya na mba gị iji ifu that woman mgbe ị ga-eche na ọ ga-anwụ na that stroke ma ọmị ji ọkpa ya na mba gị iji m ga-akọwa ego bere arụ dadi m zie ndị band adoration ha bakọrọ m egwu from wake up enye dadi m Sunday service ife anawa ndị obodo anyị na-ajụ ọsọma jewere adoration ministry eshi m from Owo Nkanu East Local Government ọnwa dị anwa nọmba 33 Artisan Quarters. Ọ dị mma anyị mara na agụụ bụ ọrịa Jizọs n'onwe ya bụ Chineke maara nke a mere mgbe o mekọtara crusade o nwee zụọ ndị mmadụ ọzụcha ha chọrọ ya na-abịa ọ bụzi ya wachọ ha na-aga ya mere na ibunye Baịbụl enu anyị ga-akụkwara gị aka o mana ibunicha Baịbụl enu anyị fụ ihe oriri ma na haleluya ezu oke dịka anyị maara na ọ na-abụrụ eburu ọnụ na-agba afa ọ na-adọ ọnwụ mere na ajagara m n'efere bụ na ụka gara ọfụma n'ụbọchị tata maka na ọ bụrụ na emeche ha niile a na-eme ọ bụrụ na item 7 na-adịghị na wedding mana ị ka ga-emegharị ya Reverend Fada Mbaka ghọtara nke a mere na ọ na-eme ekpecha ekpere dịka unufuru na adoration nke anyị wepụtara ekpecha ekpere tochie Chineke mechaa ihe niile asịkwa ngwa o ruo mgbe a ga-atinye n'anụ arụ nke ya maka na ọ bụ na dịka anyị nọ n'anụ arụ a anyị ga na-agba azị anyị ga na-eri nri anyị ga na-aracha ọyọ maka na ọkụkọ hapụkwọ m ka ihe ọ ga-eji zụọ ụmụ ya mere ọ bụrụ na ị na-enekọta m anya biko ịnekọta nke ime mmụọ nekọtakwa nke anụ ahụ ị gaa n'akwụkwọ nsọ ọnya ka e kwuru na aga na-eji tait na ọfrịn na-eme ka ihe oriri wee dị n'ụlọ chọọchị na mgbe ochie ọ na-abụ atụtacha ụmụ tait na ọfrịn na nri adị n'ụlọ chọọchị onye agụụ na-agụ ma ọ bụ nwa mgbe erute ọfụ ihe o ji racha pịọm fụ ihe o ji tachi ọsa ọ bụghị iji gbaa private jet na ndị otu ya mmeri David ji bata ọfụ nke ebe ụmụ ogbenye na-eri ọ garie nke edewere ndị pastọs nwa n'ezie na-ekpere ka afọ rice Chineke kibe biko ma nwa gị ogige n'afọ gara aga mgbe coronavirus pụtara o buru corona lockdown bịa agụụ nyọ ndị mmadụ ịkpakwụ nke mere m na anyị mụtakwuru oyibo ọzọ nke a na-akpọ lockdown mụta oyibo nke a na-akpọ palliative ndị ndọrọ ndọrọ ọchịchị na ndị ọchịchị anyị ndị ndu obodo weziri na-eme anyị pịpọ nke bụ na a gara zochasịa ụmụ ihe palliative aha ma ha ka ụmụ ha na ụmụ ha ka a na-ezori n'ime warehouse mana ọ bụrụ na ị nọ n'Enugu mgbe ahụ ị ga-echeta na ndị multi life savers bụ nke Reverend Fada Ejike Mbaka nọ n'isi ya wepụtara palliative nke ha gbam otu onye otu akpa ụfọdụ buru nke ha na-agba sọsọ egwu maka na atụ ha anyị eneneghị gị tụtara n'ọfrịn tupu ebunye gị kama na nke a bụ ihe ị kwesịrị iji na-agba azụ dịka ụmụ Chineke maka na Chineke na onwe bụ onye oriri Abụọma 23 kwuru si Jehova bụ onye na-azụ m dịka atụrụ ya bụ ọ bụrụ na anyị nwa dịka atụrụ abatazie enye ha ihe oriri ma na aghụghọ abata na n'ihe ma ọ bụ na onye na-azụ anyị ada azụta anyị ọfụma mana Chineke dịka onye na-azụ anyị ọ dịghị ihe kọrọ anyị Vaya. ekiri n'ugwu oge ọbụla unu furu UGWUMBA onye ọbụla na-ekiri onwe ife ị na-eme idebe ya n'akụkụ
bịakiribe n'Ugwumba inugo Ugwumba bụ ebe a na-amụta ebe dị mma. Biko aha m bụ Virginia Iwuchukwu, abụ m onye Imo steeti ụlọ Njaba local gọọmenti. Ugbu a biko ihe a na-akọwa maka ihe m chọrọ ịkọwa maka dadi anyị Fada Mbaka, amatara m ya mgbe o bidoro na WTC. Ọrụ ebube m na-afụ n'ebe ọ nọ. To the extent nwa m mụrụ, amụrụ m nwa ugboro 3 to 6. But ka m bịara jebe mata ya na 1995 through ekpere mmụọ the 4th one na n'ime theater mmụọ na onwe m. So ọrụ ebube m na-afụ ya na kemgbe ahụ m na-eso ya karịrị akarị. Nke ọzọ bụ na enweburule m hyper malaria syndrome. Afọ m zara ya na TTC na GRA ka m gwụrụ ya agbọ. If doctor m Dr. IGBOMOVIES na UNTH. O wee sị madam na olele anya agwụgo. Mana ka m bịa fosobie bute ekpere ya. Ka ekpegidere ekpere ewe vuru m budata m n'ọta. Oshi ebe a nwatuo n'ala. Kpọm aka ebe a. And mgbe ahụ ada m eku m ume. Enwere tebụl mgbe ahụ ihe m na-eti mgbe ahụ I'm not breathing. Ana m eku m ume. Mgbe ahụ ana m eri nri. Niile m na-eri na paak m ebe a. Nshake hotel na-emetụ. Ka o shake mbido ebe ahụ gbọọ. Ihe na-agwọ dị ka gọọ. So after m gwọchiri ihe sisa ahụ ruo na agabeghị m ụlọ ọgwụ. Onwezi mbọsị akpọrọ m wee sị m bịa ụlọ ọgwụ ka m ga-check up maka ọ na-apụta na ihe a dịse esre. Na-egosi na-enye esre a na-ese m. Ọ na-afụkwa ya na-ekpekwa ekpere. So ka m gosi mbọsị ngara appointment sị ha na ha fụrụ ha fụzuru afọ m ahụ toro eto na liver ahụ furu na ha wee jiwazie madam ha manage m ga-agwa ha ụdị ọgwụ m ṅụrụ ka ha mara ka e ga-eji wee triti ndị ọzọ. M wee sịkwa ha na ọ ekpere nwa Mbaka ọgụ. Kemgbe ahụ ihe ebube na-arụ n'ime m oruo na mgbe ahụ ọga m dị ndụ oruo na 2010 ọga m wee nwụọ. Kemgbe ahụ ọga m wee nwụọ mgbabakwa n'ime ya na-eso ọbịa nwa na-akata fọ anyị nwa n'ihe oriri ma akwa anyị na-eyi eyi. Ndị widows niile toledari anyị mechara nwee organization ebe anyị na-agbakọ ebe ahụ. Widows ruru 3,500 na-abịa. Yes, widow. Anyị enwezi afọ ebe ahụ wee adoration favored widows. Anyị na-ezukọ na first Tuesday of the month ka anyị na-ezukọ. Anyị ga-ezukọ ebe ahụ. Ọ na-eke anyị akwa, ọ na-eke anyị nri, onye anyị ego transport, oke anyị akwa, ihe niile. O nwekwa ndị nke na-enwerukwa ka ọ dịkwa m kachụtụ mma. Ọ na-arụ ụlọ. O nwere ndị nke ọ na-enye azụ ụmụ ha n'akwụkwọ. Na widow na-achọ ọchị tata na anyị na-amalite enu bụ Fada Mbaka ọgụ. So ọ onye obi sarasara, onye obi ebere, onye na-enweghị ntụpọ, onye na-anaghị ekekwe ihe. So n'ihi ya nna ayọ Chineke si ya biko nye eme na ya ebere. Ndị widow a na-eji egwu egwu, anyị anaghị eji egwu egwu. Mgbe ọbụla a ga-eke anyị ihe anyị ga-ahụ na onye ọbụla n'ime 3,500 ahụ anyị mmadụ niile ga-ebutecha akpa rice, mmadụ niile ga-enwetacha ji, mmadụ niile ga-enweta akwa. Ọ bụ na m ejiri akwụkwọ bịa ebe m na-egosi na ebe afa niile ndị widow edere ha anyị na-aza present, anyị na-etinye unu n'ekpere, anyị na-etinyekwa ya n'ekpere. So mgbe emechazi mgbe a chọziri nwa sie na ike agwụgo m, o mechakwa nyekwa ma another 100,000 nye nwanne ya nwaanyị nwa junior sister ya Amaka bụ afọ onye nke ahụ. Amaka wee were ego a wee kpọrọ m jewekwa n'ọgwụ ọzọ 100,000. And after that asịzi m kwado na a ga-eme m operation fibroid. Agwụ ego na ọ ga-akwụ ụka deposit ya. Before I ga-ama ihe na-eme ego niile m ji m operation 800,000 naira. He paid it. Okay, mgbe anyị mechazi the operation by the grace of God mbịa dịrị ime nke izizi. Mana before then o gburu ama na m ga-amụ ụmụaka ya tọ na ihe a ga-akpọ ha bụ cherub, Shekina na Seraph n'ime studio mgbe wa ọ na-aba afa nsị hey daddy n'ịba kpọkwa afa na amụbeghị na m nwa na we na afa a ga-aba nwa m. Ọ sị m peche don't worry. That day ebido deliverance n'ime studio o mecha wee sị m na ihe m ga-amụ bụ ụmụazị ịtọ nwa afọ ụmụaka ọ dịwakwa after 2-3 years
before m bịawa ekwu emegodo okwu na m na-eje eme fibroid. And after ka mecha fibroid, under a month to 2 months, I took in. Nke ahụ mecha n'ime chapel ọpụọ. Ọkpọkwa m ọzọ sị m, if you try and fail, try again. Ihe a ka ọ gwa m. Kasichie m obi sị m don't worry. Next month you ọwa ọkwụkwọ ọzọ. Then chukwumere onwe ya nwoke a anyị na-achụ ụlọ mgbe ahụ ebe mụ na di m bụ na one room be nne di m ka anyị bi ọ iji ụwa mana nwoke a si oke n'ihe m bụ ka amagide ebe okwu fanyere isi ka afụgodo ebe azọta na azọ wute mana before then adịgo m ime ọ bịanye m 700,000 naira ebe m chọtara ụlọ na Cornerstone Transecool. Emecha ọ bụ na 2-story building asị ya na ebe ọ bụ na no multiple pregnancy na m ga-ewe miscarriage na m na-arị elu na-arịtu. Prọfesọ Ezugwu ga-ebịa m witness because tụọ ya bịa emecha soro m wee jide m na Parkland. Before 3 months onye kwụrụ mmadụ ụgwọ na 700,000 naira. Before 3 months ọ chọtago m duplex na Transecool. Ihe m ji wee bata na that duplex Chukwu maalụ na ọ bụrụ ka m wee kwuo ma ọ bụ ka m too ya. You don't need to praise him. Ihe ọ na-eme na-epraise ya. So ọ chọta ụlọ ebe ahụ dozichie ya doye AC na palọ doye AC na my room. Sọsọ ihe m ji bata n'ụlọ ahụ o doziri sọsọ akwa m. Every other things bụ this man bụ ihe doziri ya ma oche ma everything down to toilet cutting dị na my room. 4 rooms and 2 parking stall. Mgbe m mụrụ nwa onye nwanne ya nwaanyị ego ọ sị m kedu onye ga-eje gote m ihe n'afịa nsị ya ka nye ya ma ọ ma ibiti na ọ ga-ejere m afịa. Nwoke a weta 250,000 naira ejego ihe nwa ka m mụchaziri nwa ya nwa bịa mụ nwata ya nwa bịazi echi. That was that picture epesti na ya na mgbe m mụrụ nwa. Then dollars o ji nata gwụrụ n'aka ụmụaka m. That he want to bless these children with foreign currency before onye wezie nke Nigeria currency. Ihe dịka $100 ama m ono okpere onye nka mana ihe mma m na after ka nchi egichara ego a dị close to 400,000 naira. Nke m na-ekwu bụ dollars. 1,000 o nyere amazi m ego n'ọbụ. O bido from dollar banye 1,500 200 ka o jedebe. Wee goziwe ụmụazị a n'ime ebe a gozicha wee kwuru daa na obu ụzọ dagode na ana with suit oyi with owu ya na owu ya wee daa na ana private ward ka enyere m nye nwa na-akwụ ụgwọ ọ daa na ana wee kpọrọ Chukwu isi ana dinere na ana turo wee kwunite ọtọ wee sị Chukwu thank you have done all things well wee kenewe Chukwu as usual. And at the end ọ sị ndị mmadụ see anyị picture somebody bụ ise picture sị mba onye ga-ese nke ezigbo ya injinia bịara ise anyị Sunday Nwankwọ ọsọ onye ọzọ see ya nwunye nwanne ya nwoke Ogwefi wee seze ya onye ọ bụzi nke ha tizi na WhatsApp yes and the ihe na so from there na Facebook from there nnọcha ihe niile nọ ego one ka m nọta n'ụlọ ọgwụ Parkland close to 400,000 he paid it cash by the grace of God. I mecha nawakwa na bem nwoke a hapụ mgbe esi na na-eme ụmụ exclusive ọ sị m maka gị na Chukwu ama nkwu ihe ga-anọ ndụ ihe ụmụaka ga-eri akọ ha ihe ọ na-eburu anyị bụ naanị 2 cartons and ihe ụmụ m na-aṅụ ya bụ 2 weeks ọgwụ ihe a na-aṅụ ya bụ 2 weeks ọgwụ in fact anyị mechara jewezie na company distributors anyị adịghị egoze n'afịa mana ọ na-sendiere anyị ego ọ na-akwụrụ m ụgwọ 100,000 every month na-agbaghị ihe ndị a na-ebutekwe rice adịmegi ya n'afịa beans adịmegi ya n'afịa ji anọgide egbuo ofe ewu sisi je doye m na fridge anọgide egbuo turkey sisi je doye m na fridge gịnị ka m mere gị nothing just God sent him to help me to help my family. Mama m wee chọọ ịbịa ọmụgwọ wee sisi kpọtagode mama m ka ọ bịa n'ọtụ before ọbịa ọmụgwọ mama m wee bịa chọzie na ume mama m emume ọfụma mama m nawa kwado bịazi ọmụgwọ mana ihe m na-achọ ịkọwa abụ na ihe niile ajọ ihe niile ha na-atinye na social media ọwa ọkụrụ achọrọ m ịgwa ndị mmadụ na nwoke a bụ onye Chukwu siri ya jee neta anyị and ọ na-eneta anyị ọ na-enete bishọp ọ na-enete ndị ụka ọ na-enete ndị fada anọgo m fada nke ọzọ fada afa m mgbe ọ chọrọ ịnwụ ọ ka anwụ mana Chineke mere amara bishọp si na ha ejighị ego ọ fada Mbaka wetere 3.5 million anyị chetara m ya
ọfụma ihe ewe kpọrọ fada afa m jewe obodo oyibo ozugbo fada afa m nọ ndị ata fada afa m si ihe ọbụla ga-eme fada bịa mee ya ma ọ bụrụ na ọ bụ fada na ya ma ndị ndịrị taa and ọtụtụ ndị fada ndị ọzọ Opurobios Igwe Ejenga. Good afternoon. Afa m bụ Nkiru ka Ofume. Abụ m onye Agbakumenze n'Udi local government. Mma m enweghị m mma. Mma m nwụrụ in 2004. So na-ala ahụ na no market onweghị anyị the 5 in number mma m mụrụ. So anyị bido wee tawa afụfụ. Ebe m na-ala ahụ bụ na no market. Ị gaa na nlahụ na tebụl n'okpuru tebụl na no market. Onweghị ebe m 2004 ka my mother nwụcha. So wee nọ na no market a na-alahụ n'okpuru tebụl na no market. So one security man wee kpọọ m wee sị m mba na ọ bụghị taa ka m ga-esi wee survive in life. M ga na o nwere na ebe a na-akwụ ụlọ 20 naira a na-alahụ sai na azụ odegba wee gawa ebe ahụ ọ na anyị na-adị 10 uti ndị Abakaliki n'ebe ahụ anyị lahụcha anyị akwụọ nwaanyị ahụ 20 naira anyị afọ n'ụlọ ahụ jee gbawa mbọ chọwa ihe anyị ga-eme. Anyị nnukwu n'abalị anyị niile agbakọ ọnụ n'ebe ahụ na-alahụ. So m na-agakwa adoration. So m na-agakwa wee ruo ndị nweshi ka m nchọgodu fada anya ka m chọgodu fada Mbaka. So wee opportunity m nwere. So nekwe ka fada na-abịa ụta nwa mgbe oyo nyanwa tọn kpọwa m ọdụka spirit m na ya aga ka o weshi m bịa o weshi m nyanwa nwa na-achọpụ ya. So ofu m ụta nwa weshi ka m na maka na mgbe ahụ na-aga n'ụzọ na-ebe akwa ihe m na-ayọzọ ọnwụ bịa gbuo maka na onwezie ndụ eme. So na etoshodo m ịnọ n'ụwa ihe m na-ekpere onwe m. So dịka ọ na-agafete weshi m bịa njọ weshi m ogo na weshi fada ya bịa wee kọwara fada anyị everything o weshi m ihe na-eme nsị ya na onwe ya ebewekwa akwa shi ihe na-eme na ya nsị o weshi m bịa duru ya gawa na no market ahụ nduru ya gaa anyị rute ebe a ma ọ bụdụ sọnsọ m ka ọ helpụrụ o weshi m from today na mama mbizi m jee chụ ụlọ ka ya kwụọrọ m ụgwọ ụlọ nje chụ ụlọ anyị dị nnukwu ọ kwụọrọ ụgwọ ụlọ chi anyị niile fụtacha ebe ahụ wee kwụọrọ anyị the 5 ịghọtago bụ ndị nọ that time maka na ọ bụ na ha niile nọ fada anyị ga-akwụchara ha ụgwọ ụlọ ahụ. O wee bịa sizie m na from today na anya na mama nne mma mbizi na no market again m jee chụ ụlọ chọta ụlọ na phase 6 Transekul. Fada anyị wee kwụọrọ m ụgwọ fada Mbaka wee kwụọrọ m ụgwọ ụlọ goro m ihe niile m ji wee bi n'ụlọ eta m shi wee nọrọ ọ kwụọrọ m ụgwọ ụlọ goro m ihe niile m ji bi n'ụlọ. O wee shi m jee kpọgote ụmụ nwanne m from village ebe anyị dọ ha nọ. Fada Mbaka bụ na anyị na-eri nri ka anyị ụta na fada anyị ashe bịa were nri evie m nri rice ada akọ n'ime ụlọ m ije kịta na ọka nọ rice ada akọ be m ji ada akọ be m eta ụgwọ ụlọ m from that time ruo taa fada Mbaka na-akwụrụ m ụgwọ ụlọ nyanwa bie na-azụ anyị ruo taa olu monde dị orison anyị nwere anyị ike wee nwee ezigbote ahụ ọka afọ ya zara wee gbakwara ọzọ shi fada anyị na nwanne m dị orison anyị na-anwụ n'ahụkwa m ọshị m Chineke ekwekwe n'ihe ọjọọ m vure gawa Eastern Nigeria Medical Center ha ka dị ndụ today ha shi m na ihe m ga-eweta bụ 150,000 fada anyị shi m atụ n'egwu 150 fada anyị dere m 250,000 wee nye m shi m na anyị goteche anyị were nke a kwụcha ụgwọ n'ọgwụ anyị gote nri gotekwa anọdụ ọgwụ a ga-enye anyị since that time ruo taa even last year o dere m ụgwọ ụlọ ma ejiom landlord ụgwọ ụlọ even today m na-agwa gị ha o nyere m nke last year kwụọrọ m last year. So nna ikpe Chineke biko nna yo Chineke Abraham Isaac and Jacob ya mere fada anyị ebere ihe a niile ha na-akọ n'ebe fada anyị is not true ọ bụghị eziokwu. Fada anyị bụ a good man mmiri mmadụ niile na-asọ asọ mmadụ niile na-abịa ekuru aṅụ fada anyị ka o mere gị ka o mere m onweghị onye ọ na-eme pasha. Ihe m na-ekwu na kịta bụ na okwu eze m Jizọs na akwụkwọ Isaiah 7:7 ọchịde can never stand and okwu a ha kwuru ama stand because ọ bụghị mmadụ mepere ya that adoration o Chineke were that adoration ministry nye fada anyị n'aka ịghọtago. So onweghị onye nwere ike imechi nwa adoration maka onye ọbụla na-echi onweghị adoration mere ya fada anyị enwenube ihe o mere ha. So onweghị onye ga-aplan imechinwu ya.
Afambo Okoye Onyekachukwu Joseph. Abumoyamugo. And then Kano West Local Government Area, Enugu State. Ndị be anyị si na na-esi n'ọdụdụ na-amara ihe dị nkịta mma. Mana ụfọdụ n'ime anyị amaghị na Reverend Fada Ejike Mbaka na otu ihe na-amasị ya karịsịa ma ewezuga ibu Baịbụl gaa doo mas na nke ọzọ bụ ihe gbasara egwu bọọlụ. Ọ bụ eziokwu na ụfọdụ furu ya mgbe ya na Okocha na egwu bọọlụ na ofu vidiyo mere mgbe gara aga, mana ya amaghị na Reverend Fada Mbaka were nke a na-akpọ Adoration FC. Adoration FC bụ dịka ha kpọrọ ya bụ ebe a na-eme youth evangelism n'ụdị na a na-eji ihe anụ na-eri wee na-amata anụ. Ọ bụrụ na ị chọọ ijide oke, ị chọọ n'azụ. Ọ bụrụ na ị chọọ ijide nke bụ nchi, ị chọọ ụmụ akpụ na ihe ụfọdụ na-ata wee dewere ya, maka na ọ bụrụ na aka nọrọ nkịtị, ekwensu ewepụtara ya ihe ọ ga na-eme ebe ọ bụ na a ga-aracha nata pịọm. Ya mere ehibere ya bụ Adoration FC kamgbe afọ gara aga, ya bụ 2020, ka e wee mee ka ụmụ okorobịa nwee ebe ha na-aga na-enenyere anya agbacha ya bụ bọọlụ dịka ndị bọọlụ na-amasị, enye ha ụmụ ihe eji aracha pịọm, youth empowerment maọbụ youth evangelism, nke ọ bụla ị kpọrọ ya. Mana mata na Reverend Fada Ejike Mbaka were Adoration FC. Because right now, I am with the Adoration team, Adoration FC. Came put out officially last year. It's a registered club in Enugu State Football Association and also at the national level. By the special grace of God, I'm the secretary of the team. Yes. I will go to Gaigal early this year. I did one playoff. Go about Imo State. Or at the national level, playoff at the national level anyway. Kawemaka gave progress to a higher tier in the National League. Everything went smoothly because he was involved. And we were a team to watch because of the support and everything that he gave us to go with, both spiritual and material wise. So at the end of the day, the team is now all team Enugu State. All ethnic groups, most of the ethnic groups are in Nigeria, if not all, they represented in our team. I'm with Hausas, I'm with Yorubas, I'm with the BBOs. In fact, most of the ethnic groups, because the kind of man he is. I'm not even talking about the spiritual aspect. I'm talking about the man himself. Because my first encounter with him was, should I say, glorious, if I'm not exaggerating, because so humble, so down to earth. He listens to everybody. He lends ear to everybody, both the young, the old, and otherwise. Often na golo dadi ai. Bononye sinisia wale ana fa ya walon ke achonya. Onwere fa ya me. On behalf of the Adoration FC, kamwa jikola ba na se na iko ya na azu. Mo mabo Okoye Onyekachukwu Joseph say na iko ya na azu. Let me tell you, Daddy does things according to the direction of the Holy Spirit. Much they can all see me lotage. Goliba, Mako get married to the last. He's being directed by the Holy Spirit. So one can see Maria, na one Ejike at all. Just because my husband become the charismatic chairman, what I'm praying is that let the Holy Spirit continue to direct him, guide him. Ya Ejike Jesus Ike. Because all Jesus carried Java. Let Daddy Mbaka, Jesus Ike. Not mega. He who is with God is majority. Even that day, US case were similarly remember Daddy Mbaka. I was in laptop doing my certain things. He said that I didn't go to a fool. He said that I said not Daddy Mbaka. So it told Daddy Mbaka. So just Bana was up. So when Abazana was bunji, they told him the WhatsApp told us that he has been found. You got to go. Mana, that tension is still holding me. If you see it, it's still holding me.
That he who is with Jesus is more than conquerors. You also like what's name. When Igwe, I get je. Only blow seals like I went Nabia. Kahafijan and Igwe, I get Igwe. Heaven is our target. And I know that in Mbaka, before he become a priest, we are that's some post Okunano, ancient prayer warrior on Abia on a Sihano, he got up and I visit in a prayer warrior ministry. You got to go. So he has been a man of prayer. I got to go. So now anyway I get you. Not so a coincidence. Because I'm Dr. Mr. Kuchi Ejike from IGBOWOOD. I work at a suit. I lecture in a suit. So, iyem na yo chukwu n'isi ya nna o. Ama m na ị ga-afụ ya. Iyem na yo chukwu n'isi gị bụ Obinigwe ga-emecha go eze n'enu ụwa. Were health and the wealth. Chọọ gị mma. I always pray for you. Psalm 61. May the Lord prolong your life. You shall live long. Mbaka, you shall live long. Ihe omi mere ga-agbara gị akaebe. Obinigwe ga-emecha wee chọọ gị mma n'ụwa chọọ gị n'eluigwe. Ebe ị na-eche ma di m bụ ogbenye o nwere ihe ọ na-eme wee mee nwoke a wee bụrụ mmadụ taa. Na family a sị na o nwere ihe ọ bụ. Mana ị mere a na-asọpụrụ ya na family ya. Chukwu gozie gị Fada Mbaka. Chukwu chekwa gị Fada Mbaka. Chukwu gbara gị ọgụ. Chukwu merie gị ndị iro gị. Aka niile na-asụ gị. Aka dịkwa n'ala. Ọlọ́mọ gị ziwe uti. Chineke gbara gị ọgụ be mmụọ na be mmadụ. Mma nkuchi ihe mere mana ihe si na oje eze ka dị eze n'aka. Aka bụrụ Chukwu aka n'ebe ị nọ. Is well with you. Fear not, for the Lion of the tribe of Judah is always with you, and they will be able to open and unseal the scroll in your life. He will favor you with all the favors of God. May His presence follow you. May His countenance always shine on you. May you be prospered. May you prosper in the morning, day and night. In the name of Jesus, you shall be a victor, not a victim. In the name of Jesus. And can't change the message. And you go see again. I have Jesus. Another